nwere nta ga na-atọ onye eji ekwu ewere bịa anụ nọ n'ụzọ a ndị mmụọ chiri akpa n'azụ chiri akpa n'azụ chiri akpa azụ na-agbakwa vidio chiri akpa azụ na-agbakwa vidio mmanwụ na-agụ nsa n'obodo na ọ na-etite ego adamawa oke mma mkpọ na-ekwuru na oti mkpu a na-eti mkpu mmanwụ jiri ogige ọ na-eti aba mmiri bebiri bụ ụlọ ndị mmụọ ụgbọ nwa jiri amara enyi ya bụrụ oru ndị gharịgharị ka a na-agba mkpu nkiri ka a na-ekiri ododo ma eji ahịa enyi ozu ihe gwa na ji chọrọ ebere n'ude nya ka nna agba mgba ya gba nwa ka nna eme obodo mgbakọ ya obonu na-aga m aka akụkọ aga m akacha mgbe mmiri amụ naanị ọdaji gị ka mgbanụ ga okwu donu si agha n'ego aha ego agha n'ihu enu n'ọbụkwa ego mmadụ niile ego agha n'ihu enu n'ọbụkwa ego mmadụ ụzọ